Awadachi daalụ. Ihe a nwere taa bụ akụkọ ego n'Igbo. 5 naira, naira ise. 10 naira, naira iri. 20 naira, naira iri abụọ. 50 naira, naira iri ise. 100 naira, ọkara akpa ego. 200 naira, otu akpa ego. 500 naira, akpa ego na-abụ n'ọkara. 1000 naira, akpa ego ise. Ngwa ka emesịa ka ọ dị n'mgbe ọzọ. Ndewo ndị be anyị.